na-atọkwana ụtọ rinne wee na-ekwuzi onye a na-abalị nke ya na ugweni ya na-abọ maka na ọ bụrụ sọ echiche ndị ilu a na-ewepụ ndụ mmadụ ka mbera mana Chukwu abịa mebunye ya ji ndụ onye a debere mmụeri ndụ wee ruo taa na wee na-ekwu na ibe abịa taa na-ebu ihe ọma ije ugo ka anyị bịara ibe anyị bịara taa na-ebu ka anyị gosi Eri House Center for Research in Igbo History and Culture. Center for Research in Igbo History and Culture. Tupu ekwuwe nke Igbo History, anyị ekwuwe n'ụzọ kwuo nke mwere, ọkwa n'eziokwu maka na charity begins at home. Wee na-ekwu na benetere aka n'ime ọnọdụ nwa anyị akpọpụta ndị na-abụ maka this center inaugurate ebe ka bido ọrụ. A na-ekwu maka Mmụeri, culture Mmụeri, omenala Mmụeri. A na-ekwu maka omenala Igbo ọbụla ya bụ na ọ na-adaba anaghị ebudo ụzọ kwuo nke Mmụeri wee kwuwe nke ndị ọzọ. Wee na-asị Chukwu abịa mme daalụ na mmiri ozuzo nke i nyere anyị ịmadolu dọst na ana anyị wee nọdụ taa na enwe arụ wee jụọ onye ọbụla oyi o nwere onye arụ na-agbaka. Wee na-ekene gị maka ụmụnne anyị ndị si ebe dị iche iche wee bịa, ndị kabinet Mmụeri, Mụduru Mmụeri, Mụ Agbọọ Mmụeri, Mụ Ada Mmụeri, Mụ Inyom Mmụeri. A na-ayọ gị gidewe onye ọbụla ndụ ka ndụ onye ọbụla dị ka anyị wee zụọ mmụọ anyị, azụsịa mmụọ anyị ka mmụọ anyị zụwa anyị. Wee na-asị Chukwu abịa mme iwe nwa anyị bịa taa anyị bụ ezigbo iwe ka anyị bịara ka anyị mee n'otewa aka ụdara dabara onye isi na-apụtara ya sị ka anyị bido kịta wee mebe na anyị bido tobi osite anyị dị mma n'ọdịbalị gboo. Wee na-asị ndị niile anyị ya kọmishọn ya alụ ọrụ ụwa ka ị nọnyere ebe nyebe akọ na uche nyebe amamihe zuru oke ma ndị na-anọrọ n'ọnwa ndị ya enye anyebe ndụmọdụ ndị ya etinyere ebe okwu ka o wee bụ na ibe kwuru n'ọnya ka a na-eme. Chukwu mee ka ba nwee ezi mmụọ wee gbaziere ibe iwe nyebe uche na be nwere uche nọ nke ya enyebe uche ka wee nwee ike wee lụọ ọrụ nke esiri ebe ka ba lụọ. Gozie anyị nkozi obodo anyị bụ Mmụeri, gozie onye isi na-achị Anambra bụ gọvanọ Anambra steeti, onye nke na-eme mma ya na alụrụ anyị airport, ya alụrụ anyị ụzọ unu na-emoto onwe kwụ n'ọnwa n'omoto obieri ndị igwe Anambra niile. Igwe Mmụeri wee keta oke nke ya wee sị ka m bịa ka ngosi Mmụeri taanị ọ ya adịla ya mma bụ ihe Mmụeri niile kwuru. Aba na-asị na udo ya adị na Mmụeri, udo adị n'etiti Mmụeri na agbata obi be Ndeje, Nsube, Ịkparị ya mụ na Ndọ na anyị emekọtarazi nụọ ọgụ na mgbamgba anwe ọzọ nọ ebe ya na-eweta udo nye maka anyị na-achọ ya ka ya na-achọsi ike. Ọnya kpatara anyị ji eme ebe resaachị nwa ya ewegasi ndị ụlọ ụwa to na Ndọ ma Aguleri ma ebe dị iche iche ka ha wee nwee ike ghọtasị omenala Igbo, mụta ibe ha na-eme. Ya na ibe nwa bịa taa n'Igbo ezigbo ibe na anyị emie n'udo na n'udo. Ọchị nwa nke eche n'iru anyị na-agọzi anyị atị ya tata ndụ na arụ isi ike site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko the great Okebo